Education na-esiela ike. Ụmụazị ugbo onye ka edigiri education. Ya ka njọ wuko education. Ya wuko ụmụ nwoke na nwaanyị. Ko education na na-ekujego onwe ha n'ahụ. Ụmụazị a ga-ediga skuul ha gaba skuul ha garuo ha na-eme gịnị ko education. Ko education. Nwoke kuru nwaanyị, nwaanyị ekuru nwoke. Ha na-eme cohabitate. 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 Cohabitate ọ dị mma. Onye nwa rugwu ụlọ kaji gbagbuo olie. Ọ bụ na ego ego ọbụla efoto ka akụkọ gba ekwu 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 ekwuba ekwuba gbakpa ekpe ihe ha nọ. Elee ebe isi dị ihe ka iyi uwe nọ onwe onye nwụrụ n'ọnụ? Unu gara mee Martin ka ọ gara gbaa match? Gụnwa gbara? Okay. Gị hụ m n'egwu nna m, gị hụ m n'egwu nke m hụ ga yogo yogo. Ya pasọ mpasọ ee ncheche otu ihu bọọlụ bịa ha sị Ronaldo hold it hold it hold it nklaga. Jee ka ị ga n'ime m ikwubere ihe na-agụgụ m iyikwu uwe ndị nna atụrụgbu m n'ahụ iti m n'ọnwụnwa lakwa aka ahịa. Lawara lafọ. Close like a market. Egacha m ihe ha na enwere m enwere ala anyị chịrị ire ebe ha mmadụ onye nwe ala asị ka ire ya kama ka ọ nọ nkụkụ. Nnọkọta ụgba m kọbara gị akụkọ gụ nwa wụ redio wit atịbatị m kọọla gị ụgba gị fesasara m akụkọ ma nna gị ga-agwụ. Agịla eso m n'azụ, agịla eso m n'azụ. Adị m alaik ụmụ nwaanyị na-achụ nwoke. Adị m alaik ọhụ. Ịchụ nwoke too much. I expected that, you know. Asị m ama m na ị ga-ekwurịrị ya. Na-achụ nwoke nwoke n'azụ. Ọrịa mbụ na ha ga-eme ka n'ahụ ụgba ma ndị m ma m ebidokwa ọrịa gị kpọ m onye oshi akwala elu ụmụ nwaanyị si kpenye nọ n'ala na ebidoole m ha ọrịa ma chi gị kpọ m akụda gị kpọrọ ọrịa. Ọ bụ akpa aka egbu nwụrụ gị kpọ m akụda gị ibe ndụ.